Igbo murumu ndewonu. Biko anyị johara na-arị unu ya wutere unu na anyị abịaghị dịka anyị si abịa ọsịsọ. Anyị nwetara obere ihe ndị ọchị azụ mana dịka o si na-adị anyị na ya anyị abịakwalanụ. Aha m bụ Maazị Sugarman, onye mụ na ya nọ wụ lọlọ m Robota. Lọlọ ngwa kelee ndị Igbo. Ndewo unu. Anyị abịala n'ihe emume anyị bụ ilu Igbo n'ụbọchị taa 27th November 2023. Ilulu anyị na-enwetara unu bụ ilulu nke na-asị adịghị ebute ozu ọdụm n'ụlọ. Adịghị ebute ozu ọdụm n'ụlọ. Translations: no one picks the body of a dead lion in his or her compound. No one picks the body of a dead lion in his or her compound. Lolo, let's try it. Adịghị ebute ozu ọdụm n'ụlọ. Adịghị ebute ọdụm. Adịghị ebute ozu ọdụm n'ụlọ. Let's say again. Adighi ebute ozu ọdụm n'ụlọ. This Igbo proverb simply means whatever that is good, whatever that you're looking for, that greatness that you want to achieve cannot, and in fact, most times will never come from your comfort zone. You have to step out of your comfort zone to be able to achieve. Knowing fully well that the body of a dead lion, you cannot see it in the living environment where you live. You have to step into the bush to go and fight for it and be able to kill a lion and bring the body of a dead lion home. And in Igbo land, any man that achieved that feat, it's regarded as a great man. Ya mere ndị Igbo ji sị, adịghị ebute ozu ọdụm n'ụlọ. Adighi Ebute Ozu Odum. Ndị Igbo ka ọ dịwazie ndụ n'izu ọkụ.